ọ dị mma ọ ruola mgbe eji afụ okwu ekele ebunye ndị niile ohu ọ bụkwa na ị nọ ebe ị nọ nwee ndị ibu n'obi ka ekenere gị were n'ọsọ were ije gbakwute anyị n'isi mbido TV kpọtara anyị na nta akụkọ dị iche iche eji mara gwa anyị ndị chọrọ ka anyị kenere gị ọrụ anyị gwara gịnị na ọ bụ gịnị ịsagha ọnụ na-ekene ha ka obi wee na-eme gị na-adị ha mma ndị ọ na-asị ka mpara ọkpa ekele bunye n'ụbọchị nke taata ọ bụkwanụ ndị ọzọ karịa ezigbo oriakụ ya bụ Lọlọ Agnes Ndubuisi nwanne nwoke bụ Felix Ugwueke Lixmore Dr. Kenneth Ezadi abụọ Barrister Nnabụike Dechima eze ndị Igbo Lagos steeti Igwe Haset Azulike Chief Chris Nweke Barrister Ndebedum Martins Farm Austin Ugwu na ndị Association Enugu steeti niile ọ na-asị unu Chukwu gozie unu ya dịrị unu na mma udo dịrị unu n'ofu ya ka o si wee kwupụta aka si wee kpọọ ya mana nna sịkwa ndị niile pịrị aka n'igwe n'ụbọchị nke taata ndị niile haziri ebe anyị na-eme ihe emume a ya na-asị ka Amarachukwu bara unu ma ọ ga-adịrị unu na mma taa ka ọ ga-adịrịrị gịnị unu na mma onye agaghị anwụ ibe ya agaghị efu were mgbe anyị ga-ya nọkọ n'izu ụka ọzọ dịka anyị si bido mmemme n'ụbọchị nke taata anyị kwuru gbasara ekele uru ọ bara kedu ihe anyị ji ekele maka na ekele bụ gịnị ihe dị mkpa n'ime ndụ mmadụ ọ dị mkpa n'ezinụlọ dị mkpa na ihe niile anyị na-eme dị mkpa na ịtụrụ Chineke anyị mma ya ka anyị ji wee kwuo maka ya anyị ga na-ekwukwe ya na-aga ka anyị kwuchara ya onye ọbịa pụrụ iche bịa kọwaa maka ekele na ihe niile dị n'ime ka nke a gachara ọ kọwaa maka onwe ya ebe o si ihe ọ na-arụ na ụfọdụ ihe niile gbasara ya wee paa ọkpa ekele dị iche iche kwanye ndị dị otu wee ruo na nchịkọta mmemme nke ugbu a wee na-asị unu na unu ga-anọ dịka mmiri ụtụtụ maka mmiri ụtụtụ gịnị ada agbarụ